Ndị be anyị na-enu ụzọ Professor Charles Soludo na-alụlụ anyị na Niger Street. Gutter ka alụrụ lụsịa, mmiri zoo once wee collapse gutter niile. Etu a ka Soludo ji wee chọọ ime Anambra ka ọ bụrụ Taiwan and Dubai. Professor of Economics, ebe a bụ ụzọ ọ na-alụ na Niger Street. Ee, etu a ka o si wee chọọ mma Anambra ka ọ bụrụ Taiwan and Dubai. Ee, professor delu letter sụọlụ Peter Obi oyibo. History beckons and I will not keep quiet. Naanị ka history Soludo si ebeckon, naanị ka esi alụlụ anyị ụzọ eji so asa aja, onwero simenti dị, alụcha, mmiri zoo, ọwọkwa na moto gani ya wee jide gutter niile wee wụọ na Taiwan and Dubai. Ọ etu a ka Soludo si wee chọọ nlụlụ anyị Taiwan and Dubai. I will make Anambra State Taiwan and Dubai of Africa. Ọ Taiwan and Dubai dị ebe a. N'ebe ka ọ na-akụlisi ebe alụrụ alụ, sọsọ aja nkịtị, ovu mkpụrụ simenti adịruo na rod eji wee na-awụ gutter. Taiwan and Dubai, professor.